It's unfair. Mama says now they are buying motor. It's not right. Let's go. In the sense of everything, Madam, this thing may be wrong, though. Madam, this thing you people are doing, all the very wrong. And I need all the very wrong. As a person they donate here, I'm a volunteer. And when good, even now, we're still planning to, even my youth, give organ. As a person they donate here, I tax people, even now we'll still have a charity this thing going on. We'll tax people, we'll buy things, we'll take it to the orphanage home. At the end of the day, the workers are sharing it. It's unfair. Okay, so look, what is it? These things are for these children, it's not for you people. Are they going to eat all of them? Yes, they are going to eat all of them. That is the essence of donating it. They are going to eat all of them. That is the essence of donating it. That is the essence of donating it. Why are you sharing? Whether she's my friend or my sister, it does not sue me. Sue me. If you want to sue me, My problem is I am a volunteer. Yes, I am a volunteer, and this thing is breaking my heart. It is breaking my heart. I am making noise. This thing you people are doing, it is breaking my heart. It is breaking my heart because I contribute to things like this. I gather money. Yes, if people volunteer for this, if people give it willingly for those children. People give it willingly for those children. My problem, Bona, this thing you're doing is very wrong. And as a mother, I am disappointed. Because this is meant for those children. It is meant for those children. How to go do my account? Leave me. This is how they make it wrong. I'm not justify. Yeah, you're a mother. You're a father. If you have children. I'm not the only woman to go take this thing. We donate this thing to these children because they are underprivileged. Then you put them on a look at what I've been watching you. You've been carrying all those things off. You're looking for. No put the coca. What when even the mother ya funa. No wonder ya bugo buni jalebi. A hapolo mazia ki visit efa. Fa tolo wacha isi kanda ahụ na aya ugo ọbụna efe ụfa fa ya dị kanya fa ya dị mmiri n'anya obulili no ndị na-alụ ebe a na-ama ụma wee na-akafe agụ o ya bụ ndị mmadụ bịa visit fa iwe metalụ fa ebele si na gọọmenti ahụ enyefa nni na ahụ enyelụ fa aka na agụụ na-egbu fa iwe welizie nke inwe wee cheke ịfa ka fa nyezie ụmụazị ka fa rie dịka mmadụ inefu anya chiji ha kwana fe nwechagori ndị na-ego ya akpọ ndị ahụ fe eburu moto fa bịa gokoro ife niile a werizie ego nyefa nwa fe were ego foju akpafa onwe foju akpa karịrị nke anụnwa nwaanyị anụnwa kịta ụna na chegwa na onwe ha famili nke ya ụfọdụ na-ebukwa na-anaghị debe na befa na-eri ndị ejizi maka fa wee donate ya bụ ife fa na-akazi fa agụụ enwee ike esi ofu indomi eke ya mmadụ 100 eburuzie ndị ọzọ jezie paakị ya kpọọ ndị ya elele fa bịa gorujele were ego nyefa ụna afụrụ ndị a na-alụ ebe a ụfọdụ n'imefe enwechagori ezigbo ego ụfọdụ n'imefe alụtachagori nnukwute ụlọ agwụ na ife investment ndị a nwegoro ya ụna ya eberivie maka na ndị mmadụ na-abịa ebe a steady 247 na-edoneti ife na-enyelụfe aka mana ọpọ n'ife niile a na-enye aka na-edoneti ife niile ịfụkwara ụmụazị agha a na-enyere aka faya dịka mmadụ anyị egote ezigbo ncha wụọfa ahụ ọpọ na na-ebutekwalụfa ncha anyị eweta ezigbo akwa yibefa ọpụ na ndị mmadụ na-achịkọta akwa anyị esi ezigbo nri nyefa ọpụ na ndị mmadụ na-ebutekwanya bụ nri onwere afọ ọjọọ karịrị nke onwere fomfoju akpaka nke ife abụkwa obi ọjọọ na ka ahụ do nwaanyị akịta anụ nwe ilu obi eketa ụmụ ya ahụ ya adịchafa mma ndị nke gọọmenti ha nyeziri n'aka ka ị na-edofe anya ijidefa na-echiwu oge ọbụla ịfụrụ ụmụazị ndị mmadụ asị na gọọmenti ahụ enetefe anya na aya amanụ ndị agha nyelufa n'aka na-alụ ebe ahụ n'ọfa na-etitọrọ ụmụazị n'ọfa ji ụmụazị wee na-emerụ bizines na-atụrị mgbere ndị mmadụ doneti cha fa chọọ ndị ya ego lesifa ụfọdụ na-eweta ego nyefa fejeti na akaụntụ nkefa wee na-atala anụ na azụ were ya na-ebuga mgbe ọbụla ị bịara ivisiti ụmụazị a onweghị mgbe ahụ ya adụfa mma from January to January from December to December iru ebe ahụ fa akụkpọwasị anya wari na ife a na-ebute ya enyefa kafa rie ka ahụ dịfa mma a na-ebute ya ndị enyere ya n'aka kafa nyefa fa ya enyekwafa ohe obi ọjọọ ọha afọ njọ onwere afọ njọ karịrị na nke a bikonu na ndị mmadụ ya ata ahụfụ wee weta ife ka inye ndị agwa agụ nyefa iwere nya bụ ife na-ele iwere nya bụ ife jedebe ebe na-eri iwere nya bụ ife wee na-ebuga wee lụọ ụnụ tii na akaụntụ ị unu ya atakwa na afụfụ nje ife unu na-eme ife unu na-eme adịghị mma bikos na onye wetara ya nwee popozu o ji wee weta ya o wetara ya ka unu nye ya ụmụazị a o wetaghị ya ka unu were ya mee biznes unu afụgonu ka esi wee jide onye nke anụnwana
ọ bụrụ na ndị otu ya esetaghị ya vidio anyị ama echi niile ndị mmadụ eburukwa ife buje si na agụụ na-agụ ụmụazị and ụfọdụ n'ime fasef fafụ ndị nwere ego bịagoro doneti ya ife ebe ahụ ntu agafa ya esi akpọ na fon oge ọbụla na agụụ egbu ụmụazị a gụnyefe ego nke nwa jikwa mee nke nwa iwere nyefa fa na-eri fa hakwa enye ụmụazị agwa afanye imagine na ahakwa agba krismas ndị mmadụ wee bukọta ife a agwụọ na ife a na-edoneti ebe a n'oge krismas ahapụ ya ka ụmụazị arịbie efe ya erichi ya 2 years mana ebute hakwa n'ife niile ahụ ka ndị a si atụ a na-enyi ya bụ ife ndị mmadụ amahụ eburi ezogha ijekwari ebe ahụ fa egosi pakin stọfa na o nweghị ife dị ya ka a na-ebute ka a na-ebupụ na ife ndị mmadụ tara afụ bute iburu ya na-elesi ndị mmadụ